Ndewonu ndị ọma na-ege ntị. Aha m bụ Lolo Nnadozie. N'ụbọchị taa, ana m ewetara unu ihe ọmụmụ n'asụsụ Igbo. Ihe anyị ga-eme n'ụbọchị taa bụ ọnụọgụgụ 31, 31, 32, 32, 33, 33, 34, 34, 35, 35, 36, 36, 37, 37, 38, 38, 38, 39, 39, 39, 40, 40, 41, 41, 41, 42, 43, 44, 45, 46, Ndewo. Ọ bụ ebe a ka anyị ga-eweta ya na njedebe. Mgbe ọzọkwa anyị ebidokwa ebe anyị kwụsịrị. Eji m aka na o nwere ihe ị mụtara n'ụbọchị taa. Ngwa gaa ka ị gaa mụgharịa ihe ndị a anyị mụrụ taa. Ị ga-eji wee mata ka esi agụ ya. Asụsụ Igbo tọkwara n'ụtọ. Ọ bụrụ na ị mụta ka esi agụ ihe ọgụgụ Igbo, ọ ga-adịrị gị mfe iji ya wee na-ekwu okwu. Ọ ga-adịrị gị mfe iji ya wee mata ọgụgụ ego. Dị mkpa na onye ọbụla maara ka esi agụ ihe ọgụgụ n'asụsụ Igbo. Ndewonu, ka ọ dị na mgbe ọzọ. Daalụ. Aha m bụ Lolo Nnadozie. Ka emesịanụ.